Onyamuma Mazi Nnamdi Kanu, the prophet of all time, the prisoner of conscience. Ogwala ise. Na oburu ni nwelo Somalia passport, Somalia visa, ngi game apply immediately because na Nigeria no in a verge of total mechi. Na Nigeria na no mepata drozia ngi gacho passport in Somalia. Na Nigeria no na mechi. Ichi no na egwu. A word of a prophet cannot be a word like ordinary Nigerian pastors. A word of a prophet, Nnamdi Kanu, be a word of a great man. Oku and okuchana, iferi no puru, e mecha gona mezu. Nke follow na ko mezu bo, maka Nigeria imechi complete. Ono mwefe na kawa imechi nkawaga. Ono frefa na eme na Niger Republic and Nigeria agakwa war, agara war. Nigerian ndi army agakwa iginuso ndi Niger ogo. Putin na war kwa ndi Nigeria onagana ana war ndi ECOWAS one agakwa kwa ndi agha na Niger. And I won the ECOWAS by Russia. The ECOWAS aju, the Niger aju, the bazo or the cafe saying they go in the area already. And many of you na panic. Many of you na tojo. Many of you na Tinubu advice. Tinubu esene kurandiaga. Ibronye IPOB. Ibronye Igbo. Onye love Nnamdi Kanu. Onye Igbo chọrọ ka Biafra bịa. Ife a bụ opportunity nke nwa iji nwere ọṅụ. Mbụrụ gị dịka ndị happy, ị ga-adị happy because n'okwu onye amụma bụ Nnamdi Kanu, the last okwu ya na-emezubero na-achọ mmezu now. Nwanne ga-achọ Somalia visa, Somalia passport, Naija na-achọ ikpu. Naija na-achọ ikpu. Ibro onye Naija, ị na-achọ one Nigeria. Nwanne ana m agwa gị sị gị Nigeria na-achọ ikpu ka ụgbọ, ọ na-achọ ikpu ka ụgbọ mmiri. Ụgbọ mmiri ka na-ekwu ọ na-achọ ikpu ka ụgbọ mmiri. Ọnụ ghọtara Igbo na-asụ, ọ bụrụkwa nke ọjọọ ya, normal Igbo. Naija na-achọ ikpu ka ụgbọ mmiri. So nwanne kwadebe na-akwado onwe gị, atụ n'ụjọ. Onye Igbo nwere ọṅụ, onye IPOB nwere ọṅụ because na Tinubu na ndị agha ya na ndị nwa Nigeria unu ga-akọs ife ga-eme ka Putin sendiala unu agwọ na akpị gabere atagbusi unu ebe unu na-amala ife obodo ndị iberibe, obodo ndị na-enwere brain, obodo ndị adịghị echiche ọfụma, obodo arụ na mpụ na-eme, obodo corruption a na-praise, a na-eto, a na-ebuli corruption enu by the day on the Niger. Kwadebe na nwebere oge Putin ga-esend na agwọ na akpị gabere tagbusi unu niile. Ife unu na-achọ unu ga-afụ ya. The more ikipụrụ ọhamadike na prison, the more Nigeria ga na-suffer. Nnamdi Kanu si unu si, if you fail to give him Biafra, if you fail to give him referendum, that Nigeria ga mecha turn upside down. Okwu oya na abịa mezu a. Tinubu ndị won Nigeria na-ese ndị agha ọnụ. Iburu onye Igbo nọ na North, na Yoruba land, na Hausa land, na tabakwa now Naija na Chikpu, na tabakwa now Putin na target pa Naija. Ndị agha a na-ese to Naija, anya Putin nọkwa die na wash unu maka na unu ga-asị mmarakwa